Akwụkwọ n'ọgụgụ isi nke 32. Ma ụmụ Ruben na ụmụ Gad nwere ọtụtụ anụ ụlọ. Ha hiri nne nke ukwuu. Ha wee hụ ala Jeza na ala Gilead, ma lee, ebe ahụ bụ ebe anụ ụlọ. Ụmụ Gad na ụmụ Ruben wee bịa gwa Mosis, gwakwa Elieza bụ onye nchụaja, gwakwa ndị isi nzukọ Izrel okwu sị, Atarọt na Dibọn na Jeza na Nimra na Heshbọn na Eleale na Seba na Nebo na Beon bụ ala nke Jehova tigburu n'ihu nzukọ Izrel. Ala anụ ụlọ ka ọ bụ, ma ndị ohu gị nwere anụ ụlọ. Ha sịkwa, ọ bụrụ na anyị ahụtawo amara n'ihu gị, ka enye ndị ohu gị ala nke a ịbụ ihe onwunwe. Emeela ka anyị gabiga Jọdan. Mosis wee sị ụmụ Gad na ụmụ Ruben, ụmụnne unu, ha ga-aba n'agha ahụ, unu onwe unu ewee nọdụ n'ebe a? Ọ bụkwa n'ihi gịnị ka unu na-eme ka obi ụmụ Izrel ji gabiga baa n'ala ahụ Jehova nyeworo ha? Otu a ka nna unu ha mere mgbe m siri n'ala Kadesh Banea ziga ha ịhụ ala ahụ. Ha wee rigoro ndagwurugwu Eshkọl hụ ala ahụ, wee mee ka obi ụmụ Izrel si mba si na ha agaghị aba n'ala ahụ nke Jehova nyere ha rịị. Iwe Jehova wee dị ọkụ n'ụbọchị ahụ, wee ṅụọ iyi sị, ndị ikom ahụ ndị na-esi n'ala Ijipt rigopụta site n'onye gburu ọgụ afọ wee gaba n'ihu, ha agaghị ahụ ala ahụ ma ọlị, nke m ṅụrụ Ebraham, ṅụkwara Isak, ṅụkwara Jekọb iyi nye ha, n'ihi na ha esoghị m n'azụ. Ma ọ bụ naanị Keleb nwa Jefune bụ onye Kenizait na Joshua nwa Nun, n'ihi na ha esozuwo Jehova n'azụ. Iwe Jehova wee dị ọkụ megide Izrel, wee mee ka ha ṅagharịrị n'ọzara ọgụ afọ 2, ruo mgbe ọgbọ ahụ niile nke na-eme ihe ọjọọ n'anya Jehova gwụsịrị. Ma lee, unu ebiliwo n'ọnọdụ nna unu ha. Mmụba nke ndị ikom bụ ndị mmehie, iwere ịdị ọkụ ọzọ tụkwasị n'ịdị ọkụ iwe Jehova megide Izrel. Mgbe unu ga-esi n'iso ya n'azụ laghachi, ọ ga-ahapụkwa ha n'ọzara nke a. Unu ga-ebibikwa ndị nke a niile. Ha wee bịakwute ya nso sị, ogige igwe ewu na atụrụ ka anyị ga-ewuru anụ ụlọ anyị n'ebe a, wukwara ụmụntakịrị anyị obodo. Ma anyị onwe anyị ga-ejikere onwe anyị jee ọsọ ọsọ n'ihu ụmụ Izrel ruo mgbe anyị ga-eme ka ha baa n'ebe ahụ. Ma ụmụntakịrị anyị ga-ebi n'obodo ndị a e wusiri ike n'ihi ndị bi n'ala ahụ. Anyị agaghị alọta n'ụlọ anyị ruo mgbe ụmụ Izrel ketaworo nwoke ọbụla ihe nketa ya, n'ihi na anyị agaghị esoro ha keta si n'ofe Jọdan wee gaba n'ihu, n'ihi na ihe nketa anyị abịaruwo anyị n'aka n'ofe Jọdan nke a n'ụzọ ọwụwa anyanwụ. Mosis wee sị ha, ọ bụrụ na unu eme ihe, ọ bụrụ na unu ejikere onwe unu n'ihu Jehova ibu agha, ọ bụrụkwa na onye ọbụla n'ime unu nke ejikere agabiga Jọdan n'ihu Jehova ruo mgbe ọ ga na-apụ ndị iro ya ala ha n'ihu ya, e wee budo ala ahụ n'ihu Jehova, emesịkwa unu ga-alọta wee bụrụ ndị ikpe na-amaghị site n'aka Jehova, sitekwa n'aka Izrel. Ala nke a wee bụrụ unu ihe onwe n'ihu Jehova. Ma ọ bụrụ na unu emeghị otu a, lee, unu emehiewo megide Jehova. Marakwanụ mmehie unu na ọ ga-achọpụta unu. Unu wuoro onwe unu obodo ụfọdụ ebe ụmụntakịrị unu ga-ebi, wukwara igwe ewu unu na atụrụ unu ogige, meekwanụ ihe na-esi n'ọnụ unu pụta. Ụmụ Gad na ụmụ Ruben wee gwa Mosis okwu sị, ndị ohu gị ga-eme dịka onye nwe m na-enye n'iwu. Ụmụntakịrị anyị na ndị ikom anyị na anụmanụ anyị na anụ ụlọ anyị niile ga-anọ n'ebe ahụ n'obodo niile nke Gilead. Ma ndị ohu gị ga-agabiga, onye ọbụla nke ejikere iso so ndị agha n'ihu Jehova ibu agha dịka onye nwe m na-ekwu. Mosis wee nye Elieza bụ onye nchụaja na Joshua nwa Nun na ndị isi nke ndị bụ nna ebo niile nke ụmụ Izrel iwu banyere ha. Mosis wee sị ha, ọ bụrụ na ụmụ Gad na ụmụ Ruben na-eso unu gabiga Jọdan, onye ọbụla nke ejikere ibu agha n'ihu Jehova, e wee buda ala ahụ n'ihu unu, unu ga-enyekwa ha ala Gilead ahụ ịbụ ihe onwunwe. Ma ọ bụrụ na ha esoghị unu gabiga na njikere, ha ga-eketakwa ala n'etiti unu na ala Kenan. Ụmụ Gad ụmụ Ruben wee zaa sị, okwu nke Jehova gwaworo ndị ohu gị, otu a ka anyị ga-eme. Anyị onwe anyị ga-agabiga na njikere n'ihu Jehova baa n'ala Kenan. Ọ bụkwa n'aka anyị ka ihe onwunwe nke ihe nketa anyị ga-adị n'ofe Jọdan. Mosis wee nye ha bụ ụmụ Gad na ụmụ Ruben na nkewa ebo Manase nwa Josef, alaeze Saịhọn bụ eze ndị Amọrait, na alaeze Ọg bụ eze Bashan, ala ahụ dịka obodo ya niile si dị, na oke ala niile ha bụ obodo niile nke ala ahụ gburugburu. Ụmụ Gad wee wuo Dibọn na Atarọt na Aroa na Atarọt-Shofan na Jeza na Jogbeha na Bet Nimra na Bet Haran
bụ obodo e wusiri ike n'ogige igwe ewu na atụrụ. Ụmụ Ruben wukwara Heshbọn na Eleale na Kiriataim Nebo na Baal-Meon, ma a gbanwere aha ha na Sibma ha wee were aha kpọkwasị obodo ha wuru aha. Ụmụ Makia nwa Manase wee jee Gilead were ya napụ ya n'aka ndị Amọrait ndị bi n'ime ya. Mosis wee were Gilead nye Makia nwa Manase wee biri n'ime ya. Jeiel nwa Manase wee jee were ebe obibi niile ha wee kpọọ ha Havọt-Jaịa. Noba wee jee were Kenat na ụmụ obodo ya wee kpọọ Noba n'aha nke ya.